Whoa!
lanu why dia weze ewe yo wale why dia weze ni ibele why bola dia lawa
ije enwe awaje kuruwa owi je nwa gbada kere n'uju ugiri si aga ka nwa gbada jukwa n'ụla Yadu,
Akwakada la la la. Awa wa ya la la. Awa la yo gbere wa
eze kpọbọ ndụ